Nkụzi a na nkọwapụta bụ maka ọdịmma gị na na ọdịmma ndị na-abịa abịa. Nyere aka tụsaa ihe ozi a, share this video. E nwere ike video a bara gị tata, o nwere onye ọ ga-abara uru echi niile. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu. Ọ bụrụ na ị ma na ị na-enwe anya mgbu, anya fete ọ na-egbu gị mgbu, you always having eyes problem, arị anya, ị na-akọ ya ọ na-atọ gị, ị na-akọ ya ọ na-atọ gị, ebido ọchaba mmemme na ihe ị ga-emere m ka o nwee ike ịgazi. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ, masị gị nnọọ. Aka mbụ nwanne unu nwoke bụ Maazị UC. Jee weta m ahịfịa ọgwụ a a na-akpọ ijikara nke unu na-afụ on my screen. Ọ dị very common, onweghị onye amaghị ihe a na-akpọ ijikara. A na-aracha mkpụrụ ya. Ijikara bụ ezigbote ọgwụ gbasiri ike ka ọ bụ, mana ọtụtụ ndị mmadụ amarọ ihe ọ na-arụ. Ọnya maka nsị ka m pụta ka m kọwara gị. Ọ bụrụ na ị weta m afịfịa ijikara dịka onye anya na-enye nsogbu, ijechọọlụ mbụ ọnụnụ ọmụ ya nke a kasịbeghị ike, were nnu na mmiri dị ọcha sabarụ nya ọfụma. Ọ bụrụ na ị samarụ nya ọfụma, then i weta m mmiri wee họọrụ nya ahọọrụ, họpụtara m mmiri ya, ịzaa ya, then i were ya sara m iru gị, sara m anya gị, kwee ka mmiri ya baa gị anya. Ịsacha ya, ịhapụ ya. Ị nwere ike imere m ihe at any given time, but nke ya aka rụọ ọrụ ọfụma bụ ọ bụrụ na ị chọghị ịnakpu ụra, were ya sara m iru gị, sara m anya gị, na kpuelu m ụra. Ọ bụrụ na chi efo, gbara ọsọ were awurije bịa na my comment, drop alụ m ihe ọbụla ifuru. Ị ga-afụ na iji ekwete na ọ na-eme ihe m na-akọwara gị. Ọtụtụ ụmụnne anyị na-eme ihe gbasara mgbọrọgwụ na mkpa ahịfịa ama mpụta ebe a kọwara gị the secret, mana ihe m nyere gị ya bụ n'efu. Ihe anyị nọ bụ ka anyị zọọ ndụ ka o nwee ike ịbara ala Igbo anyị nke onye nwere na-wepụta, maka na ihe anyị nọ bụ on the humanitarian service. Mere m ihe opekata mpe na bụrụ na 3 times in a week, ị ga-afụ before 1 week ọchị ga-awa gị n'ọnụ. Nya ka m sị ka m wetara gị. Adịna greedy na ọ bụrụ na ewu ọchịcha this video, share ya, save elu this video, maka oge ga-abịa oge ị nwere ike ịnidi ya ịma afụ ya. Ụkpara okpoko gburu ọ bụkwa ntị chiri ya. Ụmụnne m ndị Igbo, asị m ndewo.